ọgba mmanụ ofu obi ka pụra ji enye aka ọsọ o wee bụrụ na igwe bụ ike ka anyị jiri n'udo na ịdị n'otu maka na udo na ịdị n'otu bụ ọganihu obodo ọ na-abasị agba na-edubi n'aka udochia ọ bụ agba na-edubi n'agụ ogbuzuru nụ Amakpu Agbani ogbuzuru ka onye chiri ya zere nụ ụmụnne m ogbuzuru nụ ogbuzuru nụ ka onye chiri ya zere terere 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 oi ai fepụ ka na-eme na tukelere ngene makuru mmiri ngene nwụọ n'obi obodo asatọ maọbụ obodo iri bi n'otu ogbuzuru oyi ndị iji Agbani Nkanu ogbuzuru ndị iji Amakpu Agbani ogbuzuru nke onye jiri ya zere nu oyi ije nwoke siri ka onye siri nu ya zere ogbuzuru Nkanu okwukwu efe Amakpu Agbani ogbuzuru Agbani Nkanu ogbuzuru nke onye chiri ya zere obodo buru ụzọ egbu ọzọ obodo buru eze n'obe ịma na akụsia n'Enugu steeti ma agụnyere onye Agbani Nkanu ma na onye ilo goro ya bụ ife maka Agbani Chef nwere amara ụgbọ the king of no kingdom akụnia mota biko nwa ọgaranya milion eri onye nwere amara ụgbọ mbanụ ebe anyị malụgoro na-egwusi ike n'etiti osimiri na onye nwe ụgbọ na ụgbọ na amara ezere n'elu mmiri ọ bụ otu a ka ọ dị o wee bụrụ ọnụ ọ na terere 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 oi obodo eze ka anyị jiri ofu obi tụba ife bịara anyị unu makwana ofu obi ka pụrụ aja enye agụ ọsọ o wee bụrụ igwe bụ ike onye nkụzi onye gosi nwanne ya maka ọgaranya okenye n'obodo dị ka okwu onye Chukwu hụrụ mana eze ka ọ bụ ime ndụma na nwanne m ọ ga-abụrịrị eze biko anyị sị ka anyị dotekwara mmadụ niile n'ebe a na ihe bịara bụ end of the year party maka ọdịmma ndị Amakpu highly sponsored by Nze Akunne Mota ọ bụ na ị mara ya ịma na ọ dị ka ịbụ visitor na Agbani ka bịara abịa ya na gọọmenti na-arụkọ hand in hand ya na local gọọmenti chairman ha ncha niile bụ nwanne a na-eguzi okwu sekretrị fa ncha niile bụ ụmụnne biko ya bịara ebe a bụ oriri ọ bụghịkwa ịkọ ọgwụ biko onye bịakwa ebe ịkọ ọgwụ Holy Ghost onye bụ ebe ịkọ ọgwụ Holy Ghost unu na-ada foto unu ataghị aka ọkụkọ oyi a unu kpuchefutere eta dị n'echi na ya atawa ọzọ maka ọdịmma Amakpu maka ọdịmma Amakpu ndidi mmadụ na-abụọ nwoke mgbe ha bịara achị na abụ ha nọ n'ọnụ na-apịka nọ onye bụ ha na-apịka ihe ụwa ndidi Amakpu ọdịnala if you're happy and you know, clap your hands. If you're happy and you know, and you really want to show. If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, clap your hands. Clap your hands. Clap your hands. Clap your hands. Happy. Amaham no
nwata mama ya kutere m na mama ya na-edoghị ya kiri abịa ọ bụrụ na bid eji eke isi na nwata ji eva chikere onwe ya imi ihe ụfọdụ na nchi ihe ọ bụrụ bid woman ọ kwadoro onwe ya na bid bịa akwụkwọ ụbọchị ọma ịmawa na ụmụaka ọ bụghị ihe ọ tere ụbọchị ọma ọ dị ka ihe oyi ya ma ọwa na oyi ya ọ hụwa ọwa ahụhụ imeti ya ka ọ rịawa isi what is that oshi nose my nose mụ wee ite iji aka nose aka m na-akpata isi bid ọrịa kwụ m n'ọnụ ka m na-arịa bụ ka nwata m na-enete na arịa anyị nke gara ebia ọfiisi onye nkụzi nke nnukwu isi a na-ekwu ihe na-eme anyị rute ụlọ ọgwụ Chineke na-agị ụmụaka o maka enweghị ka ya ga-eji gbachaa na enweghị ihe ha gakwụtara ime anyị rutere ụlọ ọgwụ dọkịta shine na-aga eme nwata ọpụreshọn na ọ bụghị sọnsọ n'imi bụ bidomdụ na-ewere nke dịkwa na nchi na-ewe nne m na-ewe eriza ga egi ụmụahịa o ji ọkpa ege mụnshie dọkịta na ọ bụkwa n'ihe na mba ọ nọta ihe shagiọkwa m anyị ka na-ekwu ya nọọsụ weta olive oil metie na mkpa ha na-ejiri ewefute ihe gbaghe olive oil ọnụ n'ime gbaghe ya na nchi a ka na-eme eka nọọsụ na-abịa nta ihe ka o were shia dị olive oil bid gbochafụta ọchị anyị n'ọkwa ka enene na nke nchi ọ na-ekwe mbọm na okwe ekwe n'ọkwa ọpụreshọn ị mana anyị na-akpọ mama nwata nke mgbe m bịara n'ọwa kapik hokol keeki ka eji ọ bụrụ na emewere ọpụreshọn nwata rahụ ọ bụrụ m gbiri wee ozugbo m ji emeri ya aka na-emekwa nke nchi dafta emegburu onwe ya meshi ya marịgie onye ọbụla na-ete nke ọ mụrụ ma akụchiwoho ya bụ nji ha nkụzi weta maikrofonu unu kpetekwa nke unu bịa ka adịm kewa abụbakara ọsọ apị mana ọ nụghị m ọkwa ndị ọdịnala maka ashịkwa m mbịa na ọmụ je gbata mmiri ụmụ ekwu ọkwa dị mfuri njege unu na-ete egwu eje mgbate anyị kene ndị okenye anyị nọ wedo sista ndekwana ya na-etu ndị ije ekeri tufu ikpe egwu ọga anyị ndị ya na-etu unu nna m oke nshi unu oge nshi unu oke agbani isi m nri akwa ọ bụ mpa itewe kpọfuru egwu na ndowe ụlọ okay ọ bụrụ na ịdụ 4 years ebe a ma enye ihe onye bụ ụzọ rute n'ọwa oji aftawa ọkwa ịwa ashema chọrọ m eto na-ewe onye mmadụ ozugo afta jine ozugo alright ngwa kwuchie ọnụ ịkwụrụ ine nọ nkoro nwa ngwa kwụrụ saịda nwa tibia o nwanyị dakara ezigbo mmadụ ojiburu ọcha ka o si aka ọkwa shimshi afụtawa ọkwa ọchịna ebe gịnị oke efe ebe Debora kewa ka o si ka ọrụ Debora aka ndefe ndị bi na-eje nakpo ndefe oke afọ ịdị mma ka ọrụ na oke agwa ịdị mma aka oke afọ ịdịkwa mma n'eziokwu ndefe sọpụrụ ịdị njọ ede njọkụ anyị unu na-azachi eji ike Michael onye bụ Michael ebe nna unu ana unu ewere nke ndị oche eme ihe ede njọkụ sọfụrụ ịmaghị ịmara na papa ya bụ onye ede njọkụ afụta ịba awaghị efe she ọ ga-aza afọ ọga m
afọ gam ka mma onye maara ọga nwa ma ema egbe gana oke ahụ Arinze tụọrụ na Arinze aka Arinze ga-ekwepe azụ n'ụlọ ụka efe egbe gana nwa obodo Chimaobi kụọrọ na aka ndị efe nwaanyị dịkarị ọ bịakwa uke eri ọzọ eze Purity eze kụọrọ na eze Purity aka anyị ekpere mana anyị ga-aghọta ndị ga-ekpere anyị ekpere ha etere anyị egwu gụnyere anyị ihe anyị na-eme DJ chọta egwu ha ga-ete egwu ụmụaka ọbụkwa nke ndị okenye anyị ga-ebido ụmụaji eto n'ụwa wetara Chineke ihe oyiye ka ha kpere anyị ekpere ngwa kpere anyị ekpere dịka ebe In the mighty name of Jesus. Nankan gaba na ne je kai je nu da na ta nu da na won sabab na ha Jesus. Jesus. Abraha Jesus. Abrikana ba Jesus. Jesus. In Jesus' name, in the mighty name of Jesus. You can see above Jonathan, who you can marry Jesus. Amen. Amen. In Jesus' name. Amen. Thank you, Mr. DJ. Thank you. Onda bụ ndị wepati nwa nke unu na-abịa unu ka ga-etekwa egwu ngwa ntị. Thank you. Oh, Ajibo chai ifukwa n'ụwa anyị na mma kụwana na-eka beauty queen. God way. Hey, sugar sheshi wee nata. Ọ gbatara ọ bụrụ na isi ga-ada Nkanu fee aka n'elu. Ọ bụrụ na isi mụ ụta fee aka n'elu. Onye kwa PDP kanselọ. Ọ gbatara ọ gbatara ọ gbatara ọ bụrụ na isiri ada Nkanu fee aka n'elu lekwa ya anyị nọ nke ọ bụrụ na isiri ada Nkanu fee aka n'elu
Oboni shimota feka neni. Ngwa kai ha ya obere. Kai ne ye yozo. Obatare? Obatare? Imi eme kai ha se tiwa. Confusion adugo n'ishi anyị. Kai ne ri o ya. Anyị ga-ebido ji ebe a wofuwe. DJ, gbakwa egwu ịgba egwu ịga nothing for you. Oya shift o. Oya na-atawa bemuwa. Chineke ya gbana ogene wetego m ohu oye DJ ngwa na-ake ngwa Nana dem bia kwanu nawa. Ihaye, me kwa wuye jimam. Ihaye. Obo beri. Me kwa ke no na ji. Sheke de boye ngaji. Nene. Okwa me na ege je. Eze wa ya ina ege nenye. Chineke DJ. Because no gift. Yene ma ihe ha niile na ha niile gbara mbọ. Na-eke na-eke. Wetalụ m exercise book 2, 4, 6, 7. Wetalụ m akwụkwọ esa. Anyị shi ha dee yo. Aha biye meghere anyị stage ọkwa. Wee ma ọhụmota. Ị ga tukuru na ebe ahụ. Tukuru na ọgwụma ahụ ka ya na-eka na-achị ma ahụ eze mmanya ihe oyiye. Say cheese. 5 years. Ihe wa niile bụ 5 years. Ma nke wa na-apụta. Ihe 5 years. Onye a na-abịa da ahụ ne ịbịa fugo nebo. 5 years. In the 5 years. Oh yeah, make a circle. In the 5 years. By the whole, get to Busan. You don't have 5 years. 5. Unama yebu circle. Make a circle. Each day one day aka ina anaz. Jide one day aka. Make a circle. Is it baby? Hey! Yes, please. Akaka kena ako.
Rotate. Hey, Jamie Jetta. DJ, can you go? I'm going to DJ pushing up with them. We are going. DJ, 1, 2, 3, 4, what? We are dancing. Dance. We are dancing. Dance. Mota carry. Mota pera yoje mota kaya. Nchabi. Nkanu je wenu. Nkanu no. Ndo ba Nkanu. Mwa anu ha kwa from no. Emakwa 20 cups of rice anu hezidi. Anti bi asaida. Ne group those you take for pencil. Oluzi oga akwụkwọ ekebe akwụkwọ. Thank you. Ije tukusi anu. Thank you. Ije tukuru. Thank you. Thank you. DJ Killer, 1, 2. I'm confused. No way they go back to take one. DJ boy, guy, yours on the near. Yeah, baby, no back. Una pequena que aqui a mão marca, bateu Nkanu, deu ruim. Una shigoyewa, una que shigoyewa. Terina não, o ruizo. Vai bien.
Hanabo. Ngwa yenu 500 why baka. No woman no bundo ye kama woman. On me ya do no be here. Auntie Union Bank. Upia do bata. Pencil. Imana Union Bank Diego bi abasa jide no ya. Thank you very good. Because I da. Hey, say thank you. Thank you. The boy you get on the nazo up a water lord. Very quick notice. Hey, ndị nke a ka na-abịa. Ha na-abịa. Una for her? Una di sure? Kedo yaza? Eweji? Ina bobi na donti. Imara mbo DJ ga kuchegu. We go. DJ. Kedo ye meheri eji? Ata ni kwado. Aya didi kwani ya DJ. Imeheri eji siwa. Ni meme. We go. Aha. Oye. Nke. Ndị mami si na-ewe ho. Ndị mami ayu. Ndị mami unu DJ. Oye, auntie bia piewe. O na-emeji shu e, o no ihe kwuru kwụsị piewe. Obi na-eme na na-emeji shu e. I said if DJ stop music, if you move, you go. Go now. Ọ kwụsịrị nke izizi imeji. Kwụsị nke ebe n'imeji shu. Eri ko kwụsị nke ata echikọta isi. Oye. DJ. DJ. Oye. Unade kushikwa eziokwu. Oye. Nkewa. Najaje. If you shake again, DJ. Na biota. Oye shake na apusi egwu kosibo ya. We go. Oye. I'm gonna thank you. Kebo chegidi. Jenola na no chegi. Auntie pencil. Pencil. Ndị a
Fokita. Ke the other auntie follow be anata pencil. DJ. Auntie anona jike biko guago. Oh yeah, Auntie Pencil. Thank you. Ungwa. DJ. She got it, Mamacita. Oh yeah. Oh yeah. Let's go. The sisters and capital, Abia. Oh my, Adama, Lola, Uyo, not Ule. No shifting. Anafuna, no shifting. Kamai can't have it. Nabian, Ozugo. Kevin B. The sisters and capital, Abia. oh my, Adama, Lola, Akwai, Anamba, Oka, Bauchi, Bauchi now, thank you. The sisters and capital, Abia. oh my, Anambra, Oka. Thank you. The sisters, Keben Kosa. Ikugo, Keyiku. Ngwa shift. The sisters and capital, Abia. Oka. Adama Aboka. Ngwa Diego Wanoka wa Igbo. The sisters and capital, Abia. Benogua. Hey, DJ Biko, back on the mic, I got the sound. Oh, Biko. Can I have Biko? Right. The sisters and capital, forever. Give me budget. The sisters and capital, Abia. oh my, Anambra. Thank you. Ungwanun. The sisters and capital, Abia. Adama, Yola, Taiba, Uyo, Anambra, oh. 2 times 1, 2. 2 times 2, 4. 2 times 3, 6. 2 times 5, 8. 2 times 4. 4. Is she 5? She 8. Thank you. 2 times 1, 2. 2 times 2, 4. 2 times 3, 6. 2 times 4, 8. 2 times 5, 10. 2 times 6, 12. 2 times 7, 14. 2 times 8, 15. 16. Ngwa, thank you. Oh, die, agbara rishi mere. 2 times 1, 2. 2 times 2, 4. 2 times 3, 6. 2 times 4, 8. 2 times 5, 16. 2 times 5, 16. 2 times 5, 55. Thank you. 2 times 1, 2. 2 times 2, 4. 2 times 3, 8. Ho! Ebo! Noni wakako. Ngozi Okafo. Atụnụjọ, saa ajụjụ. Come on down. Come in, Achi. Mgbe a ga-erite nke nkịta.
2 times 5, 16. Thank you. My 6, my 5. 7. After 7, give me a with it. Hey. 2 times 1. 2 times 2, 4. 2 times 3, 6. 2 times 4, 8. 2 times 5, 10. 2 times 6, 12. 2 times 7, 14. 2 times 8, 18. 16. Thank you. 2 times 9, 18. 2 times 10, 20. 2 times 11, 21. 22. 22. Bye. Hey, number na agbada kwa bikonu. Number galekwa give me no other agbada. Eze wa adocha. Aina S O S O F O I T E M Y M E M I N E I S E U P O I T E W E M E M T O T M E M J G E M Y I S E I N E NDA Nkanu. G O I T E W E V U P O I T E H E V. Iga fechage ba ha dan kami pasha dugu. Okay, David Kusa. Basic science. Types of soil are loamy soil, Clay soil, Eja. clay soil. Okay. Thank you. Types of water are spring water, Sandy water, sandy water, basic type, sandy water. Thank you. Unless so milk. Green water. And we get the man that. Yeah, you Testic liquid. Hey. Now, because she gave us this, you can't Google. Okay, how many would you do it? Oh, now, I got to book over here. Types of water available. Well water, spring water, stream water, rain water, tap water, and we have clean water. And we have clean water. Type of water when I'm on booking umwekwe. Ekwo giri ogbo wo. Nneki. Ndozo. Umwehebe. Testic liquid. Ovungongo. Testic liquid. Hey, Igro kwanya achimagom. Chodo na bali. Oje ke ngwa iga zocha. Oya. Ina bogi negenti. Yes, Chris. Yes, Chris. Ina bogi negenti. Ino bogi kakusi. Ina bogi negenti. DJ, what? Uno de no na jo huoje. 1, 2, 3. Oh, yeah, 3 of you get off. Go side there. One of the 4 now is Ocha. I got more about first. Name later. Ocha for the ball. DJ, oh yeah. Let's go. Oh yeah. Let's go. Ina bogu ina genti. We dey go. DJ, hold on. Keme kwa yozo. DJ ngwa. Get up. One person must balance well before we leave. Are you waiting go for you? All right. Emechabere. Emechabere. Ndi ge ya na bia. No lo say that. Ni mama de ta ge ge ya ko. Ni mama de ta go ya. Fortune. Where water?
Akara go to where ocha. Oye? The boy. Biye we di oche. Mba ha ga-azọta kweta. Ije ngwa. Ụmụ aka yi unu ga-araba ha na ụmụaka. Ati setro ya. Oh, oye. DJ ngwakwa. Say thank you. Hey, Gishi, thank you. Gaba no chegi. Hana ba wucha. Ozugonu. Before I be up. How about DG? Thank you. And I keep your baby. I will mad 4. Oh yeah? Are you number 1? Chalo, what? Unanabo. Auntie settle on. In fact, settle Hanato. Biko na aka. Biko na odrisi. All right. No piano. Oyo obuna like ebe ahụ draft tawa. Ọbụnụ ka no pi shiru nu na ya. Amakwa m ebe ya na-eji ebe ndị ọdịnala dị maka ha egheghị ọjị tafute ha eke ma adịghị kwa. Na eke no pi shi gị na ebe ndị ada Amakpu nọ. Unu bụ ebe ahụ dịte onye ọbụla unu laikere fụtawa ngwa before na agịta 5 idute mmadụ ịfụwa 1 ọbọkwa kidnapping 2 3 4 3 lekwa ntụpụtụ anyị mmadụ 4 5 because muso mwa ka na-ebita ị ga-akwụ n'ọwa nwoke anọghị ebe a shift on Mami ga-eno ntị DJ ga-etinye egwu ihe ọbụla nwata n'ebe a tere bụ ị ga-ete chaja ihe ọbụla nwata n'ebe a bụ ị ga-ete gekwa na ntị o ego dịkwa ọ bụrụ na o teteghị oya 500 ọ bụrụ na o teteghị oya ya ego one ọba ibe ya maka Tinubu nọkwa ọba ibe ya o teteghị oya ya ego one 200 100 ọ na-egote gị ọsịm 100 naira 100 ka bụzikwa pure water ihe ọ na-agba na-ene ihe ọ na-agba agbana na ịma agba egwu na-ene anya ka o si adị ya ma wọchị egwu style ebe a taa na-enekwa na ego ụnụ mara onye gbata ihe ọ bụ Thank you. Bia papa na eba. Bia. Oludu tawo ko ga bi du tafta mbe ro ko na phone. On the body share what they do. Big good but I share. Ha ga bi 18 because no ya bu no like it. Okwa na Nkanu bo horo na bi share what. Ache me kana no kizisi. Agbajo adake bo yo ngana. Ai kene bi. O je du to yo chora cho. Okay.
shift way. Shift the only issue. Ndozo bye bye. Ndozo na wonder how to tell you passionate. Ezumi Kolobia Nasa. Chairman Ogbeke Ukuruta Youth. I can again. But anyway, you did the shift to tell me. No, not proper. The Ebu Festival, Makodi Mandi Amakpu Agbani, Ebuli sponsored by our son, our father, our brother, Anoye Nkai, Akonna Yamota, King of no kingdom. the King of no kingdom. Abuno no neba, Anobi Duna, Ulini Homo Melunu, Biko Kubana Aka. Aka, one night, okay. Makari, Watelai. Abuno Budulai, Richiana Number, make a joyful noise. Yama Tatsereba Zurimba Kumanabo. Obresha Abuhe. I know Kwamonu, no Neje, Obresha Abuhe. I can never yeah. Thank you. All right. All the ihe kwuru ka a na-eme na-emere anyị ji na-asị n'ụdị oge a ka anyị na-anabatakwa nwanne anyị nwoke the President General Agbani Development Union Lagos State kọrọ na nwanne anyị nwoke aka Barrister Udochukwu Aharu ọ bụ onye ume ọ na-akpọrọ ka eji nwatị na Agbani biko onye ya na-abụ unu n'onu na ama na-anụgo ome anyị na-ekene ndị izi na-ekene ndị ichie na-ekene ndị niile bịara ebe a na-ekene ndị ụmụ nwaanyị ọ dị mma Amakpu ndị ọ ga-adịrị mma ndị ọ dị mma kwenu ụmụ nwaanyị ọ dị mma ọ na-agakwa ndidi amaka ọ na-agakwa dịka anyị na-ekerekwa ndị general ndị Amakpu anyị na-asị unu nnọọ Amakpu otu amaka tiri ozi unu anyị na-ekene ndị na-etere ọnaozi na ndị ọdịnala bụ ndị ziere anyị unu ihe gwara na Agbani kekwaba unu nnọọ anyị na-ekene Usomba bụ onye na ndị egwu anyị na-asị unu nnọọ obe ka ọ ga-adịrị gị na mma ụmụaka welcome. Sisi echile kabezi anu nini. N'ụdị pụrụ iche ka anyị na-anabata otu mmiri eme ọgọ. Ọzọ otu mmiri eme ọgọ is here by proxy, representing our brother and a good friend. Eyiwan na Ọzala Igbo Etiti. Eyi abatago. Eyi na Ọzala na-abata. Ebe eyi na Ọzala na-abata. Eyi na Ọzala nnọọ.
They will know. Also, I na say it no. I say you know that no. One day mother. Senator Bazuno. People, while we are waiting for the executive chairman of Nkanu West Local Government. With due respect, I single no na begu. Abana soko woke no na be. Oyi bank izizi. Udo chukwu aharo a single no na begu. Biko nkoye chiru ya zero. Ndu nne, ndu nna, ndu ụmụaka niile bịara emume a. Asị m ka Chineke gọzie onye ọbụla. Tata bụ ụbọchị pụrụ iche na-agba anyị. Ọ ụbọchị Chineke mere ya anyị. So anyị ga na-ewe aṅụrị maka na ihe iru uju abụghị maka anyị wa. Biko ihe nju nọrọ ebe a bụ izu unu nji nwanne unu nwoke na nwa unu bụ Nze Ikechukwu Nnamani, onye nke eji akụ nna ya mụta wee marụ. Were ụzọ o jiri m ji ahụ nu. Ọ bịa ka m bịa n'uzizi. Ọ gara adụ m mma n'ọnọrụ jụọ ya n'owe maka na asị na ụkwara oyi na aka mụ na unu mana mmiri na-awụ ọgazi bechi ka ọ na-awụ na ọ dị-epi ya ime na arọ atụ na nkume ọtụkụ ọnụ. Ọ ga-adụrụ ya na mma ebe ọbụla ọ nọ. Biko ka nzi ahụ n'uzi ọ sịrị m zi ahụ nụ. Aga m na-asụ ọnụ oyibo ma na-asụkwa n'Igbo maka na ejere m ekwa ndị na m anụkwa Igbo ọfụma. Ọ m gaa n'iru biko nu. Biko ihe a bụ an address presented today, Tuesday, the 26th of December 2023 by Nze Ikechukwu Nnamani, Akụnni Amota, ụtara ya na-apịa ndị ilo nke izizi n'Enugu, to mark the end of the year party or get together of the Agbani indigenous people under the umbrella of Maka Odemma ndị Agbani. So, ife niile abịara n'ọwa tata bụ maka ọdụmma ndị Agbani. Onye ọbụla n'ebe a mana ya anọghị maka ọdụmma ndị Agbani ya ka gba njipi edo na anyị niile bịara maka ọdụmma ndị Agbani. So ọ ya dịrịrị Agbani na mma n'aha Jizọs. So the title of this message bụ Unity, the bedrock of progress. Unity, the bedrock of progress. Asụ anyị n'Igbo asị na ịdị n'otu bụ agodo ọganihu na aja ana ọkwa m zụtara na ịdị n'otu bụ agodo agamnihu na aja ana onuma na apara agodo onye we agodo aja arụ na anụ and ọ bụrụ na agamnihu ji arụ na anụ unu ama na nsogbu adugo. So agamnihu ndị Agbani na ama nja na anụ maka na anyị dị n'udo n'aha Jizọs. Ebe anyị nọ tata bụ na group school Agbani bụ ebe m jere akwụkwọ. Virginia na Julie Christian kụziara m ebe a na primary 4. Ọnụkwa aka n'ụwa. Okay. So time anyị ji kwesị ibido mmemme a bụ 12 o'clock mana ọ n'ụfọdụ ibe na-akụ mana asị na ụka mgbede na anaghị anọghọrọ ezi. Mụ na ekwejawa ogene ga na ebe akpa chapịrị anyị akọji ide n'ebe ọ na-abụ. So the background of this message, Akụnni Amota is bringing us greetings from his base in Qatar, Qatari Emirates, on the northern coast of the Arabian Peninsula. Bebo base, Akụnni Amota na Qatar, ebe ako shiwe jitanjia. Oweshi, it is with great joy in my heart and deep appreciation to God Almighty, that I convey to you this message of hope at no better time than this, when we are winding down the year 2023 with great expectations of what 2024 holds in stock for mankind. Akụnni Amota Weshi, though the political and economic uncertainties in Nigeria showed us the good, the bad, and the ugly, we still triumphed. Nigeria mere anyị na ka o jidebe ihu mana na isi ịkafụ n'onu na anyị ga na-ekene Chineke bụ ọ bụ isi ịkafụ n'onu
No ya na were ndo were onu na ya. So I say I heartily welcome you to this year's get together. For us to appreciate God for keeping us alive. We are gathered here today through divine providence to make merry, show love to one another, and welcome our loved ones who just came in to celebrate with us the birth of our Lord Jesus Christ. To also have a sober reflection on our past and perhaps recalibrate our mindset in preparation for the new year, and to negotiate the bend for a greater Agbani on the standpoint of unity as an indisputable catalyst for speedy growth and development of any community or entity. Thank you all for coming around and accepting to give me this revered audience. Akonda we shunu na ekele duru Chineke na anyị bidoro n'ahụ na January wee nọrọ ya kpa ruo December na anyị bịara n'ọwa ka anyị waa were tata ka anyị kelee Chineke gosi onwe anyị abụm na ya nabata ndị ụmụnne anyị niile bụ ndị sheshi bata maka ịgba Christmas anyị waa were kwụọ ngaji n'ize tee ugo mma tee araba nko ya na-eso anyị enwee ike naba ọsụnụ na ya na-ekene unu igebe ya nchi n'onu ka ya gwa unu ife evu n'ogu o wee si na ozi ya ji wee bịa bụ ihe ngwavuru unu before unity as the bedrock of progress. A foremost Indian nationalist, lawyer and political ethicist, Mahatma Gandhi once said, unity to be real must stand the severest strain without breaking. Na idu n'otu abụghị n'ọnụ ọ bụ aka akụ nna si m gwa unu na agba na ịdị n'otu abụghị n'ọnụ n'ọbụ n'omume n'ọbụ n'oya ya na nwanne n'ọbụ ịfụ nwanne gị n'ụzọ ebe aka ji agụ kwọrọ n'ọbụ ọkwarụ gị ofe arọ ka ị nwere ike ịzọ nwanne gị gụzọbe na mmekọrịta nwanne bụ na ndụ na ọ bụghị n'ọnwụ ka a na-emekọrịta na anyị na ndị nwụrụ anwụ eji n'ọbụ ndụ dị ndụ ọ bụ ka akụ nne amụta si m gwa ahụ ka m gakwuo n'ihu. Also from the foregoing, communities can only develop, families can only be restored, sports teams are victorious, and friendships are strengthened when unity is a priority. See, there is no gainsaying the fact that when spiders unite, they can tie down an elephant. On the other hand, according to Oyota, Wando Emerson, Oshina progress is the activity of today and the assurance of tomorrow. That it has to be noted also that there can be no progress. The totality of all our premeditated, consistent, and well-executed actions over time is what brings about progress. No meaningful progress has ever been recorded anywhere in the world in an atmosphere of bitterness and revilement. Unity is strength. When there is teamwork and collaboration, a lot of positive things happen. Suffice it to say that there can't be any meaningful progress without unity. Hence, unity is indeed the bedrock of progress. There is no doubt that the progress that Agbani has enjoyed so far for more than a century, which has since launched her onto the global stage and miles ahead of other neighboring Nkanu communities developmentally, is not unconnected with the native peace we have enjoyed in comparison to our neighbors. Though the peace of our dear Agbani, like other communities, because I need the phone when you change it to the last page, we can look copy the copy, are sometimes threatened by deliberate machinations of those who feed facts by finding the evidence of disunity. Agbani has refused to fall apart,
but has remained together, boisterous and trailblazing in all spheres. For instance, when the British colonial administrators invaded our neighboring communities of Amore, Akugo, and Amagunze as punitive measures for assisting the liberious Akebugu during the popular Udi revolt of 1914, our dear Agbani was united and in one accord refused to yield to the pressures mounted on them by their neighbors to join forces to fight the British. We were at relative peace with the whites at that time. No wonder Agbani was deemed suitable to receive and house the headquarters of the then Udi division. Today, Agbani remains one of the focal towns in Igbo land. Again, towards 1920, the unity and peace in Agbani were threatened by the waves of discrimination, which sought to ostracize some people by some others. While such moves succeeded in some Nkanu communities, they failed woefully in Agbani. And today, Agbani is standing very strong on her feet. The ties that have held us together from time immemorial are stronger than the ones that divided us. This is not the time to fall for the cheap antics of a few disgruntled elements in our midst. I encourage us to strive to build rather than to destroy. I appeal specifically to our traditional institutions led by the Igwes and their cabinet members, and to our town union administrations to be more proactive. Let us always think and act towards community development by engendering unity through selfless leadership. While traditional institutions should strive to preserve our norms, culture, and values, the town union government should endeavor to trigger community development through orchestrating through a well-calculated joint effort of the people. This appeal also goes to individuals and organizations to do more in orchestrating and sponsoring robust community projects in Agbani as a free-will gift or corporate social responsibility. On a very sad note, where Agbani could have done better, for instance, the civic center under construction at Amakpu offered itself as a very big opportunity for Agbani to flex their community effort muscles and to see to the timely completion of that project, which was initiated by our grandson, the Nkanu West Local Government Chairman, Honorable Kalisti Suchenejun. Rather than see that project as a uniting factor, we looked the way of divisiveness, turning blind eyes and sitting on the fence without any meaningful action towards actualizing the dream of Agbani, a fast-growing city, having a befitting town hall. Nothing was done to the town hall until the man who made the first donation of 1 trailer load of cement came back and is about to complete it. It's my candid suggestion that it will be named after Uchenneju as a mark of respect and for changing the long-standing ugly narrative of the absence of completed town hall from the Agbani. To move forward as a people, I implore us to be more selfless. We have a little time here on earth. We can only be remembered by whatever we leave behind when existing this world. Maka ọdịmma ndị Agbani, a product of unity for development. Maka ọdịmma ndị Agbani stands for a calculated attempt through tested and trusted approaches to re-engineer the mindset of our people, especially the middle class and low class income earners.
who inarguably constitute the bulk of our population, to develop a team spirit in wealth creation, eradication of poverty, and above all, enthronement of an atmosphere devoid of rancor and unnecessary bickering, oftentimes associated by hunger, hatred, and envy. Maka ọdịmma ndị Agbani metamorphosed from maka ọdịmma ndị Amakpu Agbani, a not-for-profit organization formed in Amakpu and registered in 2021. Going down memory lane a bit, maka ọdịmma ndị Amakpu, in a space of only 2 years, has recorded great successes in Amakpu Agbani so far, starting with the flamboyance of the 2021 New Yam Festival that reverberated across Nkanu land as a whole. Today, Ọdịmma ndị Amakpu Agbani has given birth to 2 vibrant registered cooperative societies, over 200 solar-powered streetlights, a solar-powered borehole serving the community and travelers non-stop, bank accounts with a reasonable sum therein, reconstruction of Umekwe Spring, not only to improve its hygiene, but to attract tourists from far and near. Ongoing construction of a state-of-the-art pavilion at the ancient site of Amakpu. Millions of naira in cash and materials already given out in charity, and so much more. Amakpu Agbani, through the spirit of unity, has turned to the epicenter of development through both separate and joint efforts, laced with selflessness. If Ọdịmma ndị Amakpu could achieve all this in a space of time as short as 2 years, Ọdịmma ndị Agbani, therefore, Ọdịmma ndị Agbani can achieve 10 times more in less time with minimal but coordinated effort. Ọdịmma ndị Agbani, therefore, seeks to harness, consolidate, and broaden the domino effect of the achievements of Ọdịmma ndị Amakpu, to push Agbani further up the rung of ladder of development among the committee of the most developed communities in Enugu State through communal efforts. These and many more are being sponsored freely by a few good-spirited Agbani sons and daughters. But the truth is that we can achieve more if we are more in number. I, therefore, appeal to our consciences to rise to the occasion of leaving footprints on the sand of time by joining forces to improve the lots of our people through community services. Ọdịmma ndị Agbani presents itself as a veritable tool for more and encompassing development of our land. Let us remember also the saying that Akunaruo no Amaroye Patare. Let me add by saying that Ọdịmma ndị Agbani has already commenced operations by launching a platform for improving the lots of Agbani indigenous teachers. A reasonable sum of money has been earmarked freely by Nzakonyamuta to create a fund of financial base which will yield benefits to our teachers in due course. In conclusion, while appealing for unity, peace and cooperation amongst us as one indivisible people brought together in love to live and coexist in this blessed land called Agbani, I implore us to be patriotic. Let's always think of what we can do for the Agbani, not what Agbani can do for us. Let us always think of what we can do for Agbani, not what Agbani can do for us. The time is so short, and the best time to start doing good is now.
Let me seize this little opportunity to commend all men and women of goodwill who, in one way or another, have contributed one thing or the other to make Agbani great. Let us do more. Because I will not end this speech without extending my heartfelt appreciation to Chief Okennaji, Ababale Yankees in the USA, and the entire members of the Okennaji Family Foundation for all the wonderful works you are doing for the benefit of our beloved Agbani, Enugu State, and mankind. Worthy of mention for their giant developmental strides in Agbani are Smith, Chinedu Namani, Egbeji Agboego na China, Nick Chidebere Nnach, the Czech Republic. May God bless you all abundantly. For myself, Nzeike Chukwu Namani Akonyamota, I promise Agbani, my motherland, to do whatever is within my power to improve the lives of my people. Thanks for your audience. I love you all. May God bless you all. Thank you so much. Thank you, our own brother, Nzeike Chukwu Namani Akonyamota, King of no kingdom. Utaliana apia ndị ilo ya na ndị onye agbabala enyi ọya na egbe eji agba ego na China na nwanne anyị nwoke Nick Nnaji na our own good brother again, Engineer Nick Obodo, and to the glory of God, ezi enyi ka nwanne mma ọzọ otu mmiri eme ọgụ. Also, I say it now. Thank you, Freeman and Namani. You are a good orator. Chineke goziru. Goziara ya wako no mine. Chineke ga oga dele ndi ba ni bele ba mma. Baba
Biko ndị agịgị ịmara ewoye kenu ekwukwe maka na ịmara ikwuo ya the question is cancelled and ewewe ya ga-enye gift. Kedu ezigbo efe Ada Nkanu? Kedu ezigbo efe Ada Nkanu? Ma ndị okenye kedu ezigbo efe bịa ye eze nwanyị digital. Kedu ezigbo efe Ada Nkanu? Ụka, ị maara ezigbo efe Ada Nkanu? Ọbụbụ nwachi ego a n'obodo. Ezigbo efe Ada Nkanu bụ MC Ujamu. Ọ bụ efe ọrụ bụ ịka na-eku. Aka m aka arụga aka ọdụm gụrụ gị efe. Abụ ọkwa nke mụrụ ọbụ nke mmadụ. Biko nunu ndị kọmitii unu sịrị anyị na this is time for quiz. Biko na ihe na-agbadata and I cannot continue to talk. Biko nu. Biko Enugu State. Who is the current governor of Enugu State? Nanaji. Who is the current governor of Enugu State? Boy or woman now? Mama, what the heck? Yeah, the portfolio is who is the current governor of Enugu State? Oh, what the heck, Mama, what the portfolio? Who is the current governor of Enugu State? Who is the current governor of Enugu State? Peter Ndubisi. Yeah, you portfolio. Oh, what the man of the portfolio? Ask my portfolio, I don't know. Portfolio. Go back. Who is the current governor of Enugu State? Yeah, portfolio. His Excellency Barrister Peter Ndubisi. His Excellency Dr. Barrister Peter Ndubisi. Onye nke bụ Dr. Ndubisi Peter Mba, ọ bụ ebe mana ọ bụ gọvanọ. Onye ọbụla bụ gọvanọ kwesịrị nzuzu. Excellency, I'm sure. Jawazianu. Thank you. Ndị na-eje live na anọ society a. Thank you. Onye nke second akwụkwọ na-abụ. Onye nke third ogwu akwụkwọ na pensụl. Thank you. The second question bụ of Nkanu West local government anọchibere ụzọ. Who is the chairman of Nkanu West local government? Makwana efe ihe niile. The chairman of Nkanu West local government area. Who is the chairman of Nkanu West local government area? Chairman of Nkanu West local government area. Honorable Kalistus Uchenna Ejim. Osatareno. Taiban. Minister for Education. The current Minister for Education. Minister for Education. Current Minister for Education. Minister for Education. Kahi Mama. Professor Oye. Kahi Mama.
You were a different person or the same person? Also know Professor Tahib Maman. Current Minister for Education, Professor Gini. Tahib Maman. Koye Bono Tahib. Oye nka wetara first. So for you koye nka repeat. All the you tara no hebe. Harambo you tara no hebe. Yes. I went there. The current Minister for Education, Professor Tahib Mama. Tahir is being spelled as T-A-H-I-R. Mana boya wusa hada teya R never he. T-A-H-I. Tahir Mama. Biko auntie yoye riemba. Sweetheart, try again. No, but I don't care about Uzorambo. Yes. I don't care one party. One party. Let's kick liquid. Absolute Jamsi. West local government. Where is the headquarters of Nkanu West local government area? Where is the headquarters of Nkanu West local government? Where is the headquarters of Nkanu West local government area? Ebeka headquarters side. Secretariat. And Eku. Oshnav na secretariat Kodo. Where is the headquarters of Nkanu West local government? Where is the headquarters of Nkanu West local government area? And Eku Oshnav na Abani Kodo. Enfield Jamsi. That one will Futaronu. Agbani, side way na Agbani. Side way. I said tell it. If I made the 60 years former. If I'm dead, Yeah, I told my car cookie. Agbani. So. Yeah, give to UBA at the Union Bank, sorry. Union Bank, you are bank gift. Now the headquarters of Nkanu West local government area is Agbani. Hanato, Buakwana. 3 spring waters in Agbani. Oh yes, Atahana. The cool Taranka, the pop, the Taranka, the poor. 3 spring waters in Agbani. Nkembo. It's not again. I show the types of water. The 3 spring water in Agbani. You get choose him on the side there, Biko. Choose him on the side there. Choose him on the side there. Choose him on the side. No way, no way, no Asajine. 3 spring waters in Agbani. Nkembo. Umekwe Nkeiba. Nkato. Nkembo. Nkeiba. Spring water. Oh my God. Nkeiba. Three spring waters in Agbani. Okay.
The final option. The final person. Ọ bụrụ na ịsabụ gị ma nsakwa o. Bịa. Ọ bụrụ na ịsabụ gị ma nsa o. Ọ bụrụ na enye ụmụaka na onye enye ụmụaka ebe. Onye nkwa. Chief Tony ka ahụ ọdụ na-azụ ahụ. Spring water si tọdụ na-agba ahụ. Mmiri na-agba n'nkume. Spring water si tọdụ na-agba ahụ. Omekwe na nke abụọ. Nneche nke atọ. Anyị emecha kwesịrị a. Mgbabịa mgbe na-anọ bịa MC Jamzi. Ndị ọzọ na-azị. Anyị kpote akwụkwọ. Ewewere dị azụ. Ebe a jee n'azụ ebe ibe gị nọ. Ị jọnyere ụmụaka. Ọkụ ntufu ya ebe a biko. Ntufu ya ebe a. Onye nke a. Anyị bụ Omekwe. Nwere asụ. Spring water, spring. With the issue Spring. With the issue spring water. We have Biko, mana onye nke a zatara ebo ngwa bịa Agbani mụtara ụmụ nwoke 8 nke mbụ Obeke nke abụọ nke atọ oyida ọkịpa ya na bagaji Kaiba. Enwere ndị okenye n'ebe a bịa ịta bụ edukeshọn ka anyị nọzi. Ịta bụ edukeshọn ka anyị. Jee n'ebe ụmụ nwaanyị nọ ha ndị ọdịnala. Ụmụ nwaanyị asamawo. Ndị nne m ama. Anyị na-adụ ụmụ nwoke ji mkpe 8 Agbani mụta. Enwere ego enyere anyị aka. Ma bịa nụnụ. Bịa. Ọgbakwa uniform anyị. Ji mkpe 8 Agbani mụtara. Ị ga-agụrụ anyị ha niile na ịbụ ojikwa nwata. Nwata na-eyi anyị 3, na nwaanyị na-eyi anyị ha na 8. What that be nakwa? Ngwanu ji mkpe 8 Agbani mụtara. Before you will even. Ono mani ihe anyị na-eme adụ akwụkwọ. Biko tobe na high table oche dị ebe ahụ. Thank you. The PG. Mbogodo Autonomous Community. Dr. Ede, represented by Surveyor Ifayago. I say no. I adreg number 1. Shall we proceed now, sir? Gora, I need to why. Nkembo. Umoida. Nkabo. Amiagwo. What again? Yagwa abụọ nwata Agbani. Ami yagwa abụọ nwata Agbani. Adaruma? Ami yagwa abụọ nwata Agbani. Ami yagwa abụọ nwata Agbani. Ami yagwa nọ n'Oyida. Ọkwa? Onye ọzọ? Ewere onye ọzọ? Na gị ime? Ami yagwa abụọ nwata Agbani. Ọ bụrụ na ịma ọ ga-ejụọ. Ami yagwa abụọ nwata Agbani. Ọ bụrụ na ịma ọ ga-ejụọ ajụjụ. Before you the final correct answer, let's take you go here. Okay. When you see that cover the whole one, oh. Ipa na abara ya je ko ni ma ha bu ni ma ha. Ina ma ha do yo ma ro ko mataru ga. Agbani mụtara ji mkpe 8. Nke mbụ ụmụ Ami Mike Machine azazụ.
nke abụọ Mike mo Esheba Nkanu church agbasa amụke Esheba ngwa aka ahụ mere dị nke asatọ anyị apụọ gee na ntị nke izizi bụ ụmụ oyi nke abụọ bụ ndị enyi ụna na-ege ntị bụ na anọ ya nke anọ bụ obe agụ ọzọ bụ obeke ọzọ bụ ukuruda ọzọ bụ mgbenu egwu nwambenu ụmụ owe ọ hụrụ na ese abụ egere ụmụ oyi na ụmụ owe ebo amịrị agwọ eto amị agwọ obodo asatọ ma ọ bụ ọkwa mba obodo ihe ege n'oge amị agwọ bụ obo nkwụkwụ n'aba ndogbo nke ọgbogbo n'ife ọma wepe n'ege nke amị agwọ bụ obo nkwụkwụ ọ bụ ọbọ obodo ọgbọ tọnọmọs amị agwọ ụdẹ ama agụ ụdẹ obe egbe ụdẹ obeke ụdẹ ukwu ụdẹ mgbenu ụdẹ ife ọma adụkọ ndị na-agba anyị ga-akwụrụ gị aka biko saa kwụọrọ ya n'aka biko n'ọgbanyere manụnụ mana n'ahịa n'ọha too much eze nwaanyị ekpokwe na ị ga-achị mbịa ga-anị Ifeọma ha ayewuchie na ana nzọwa ma ọkpa na ọ bụ ego na-enweghị isi Ifeọma aka ọdụ jere njide shie m nwaanyị ike mmadụ ọzọ abịa njide shie m nwaanyị ike onye ọzọ abịa egbe ikeriwe egwu otu ụzọ n'ụzọ iri mba ọrụ agwụ ọkwa eze nwaanyị kewa ikpowere m ego the final question. The final question. Mama, don't worry. Today, yeah, no. He didn't pass. He didn't pass. What is I don't get? Last question. Ngozi Okafor. The name of the largest market in Abanu. Ngozi Okafor. Obia Road. The name of
support ndị Amakpu. Oh, ha Agbani dị ebe a. Nwanne anyị nwoke bụkwa ya Agbani, bụ the President General of Mbogodo Community. Siri na ife a na-eme ebe a dị ya mma. Na ya ga-asọpọtụ ife na-aga ebe a. Na ya ji obu ya niile na-akwado ihe a na-eme ebe a. Na-asị ka Chineke gọzie onye ọbụla. Ọ sị na ya ga-asọpọtụ with the sum of 200,000 naira. Ọ sị m nsị unu deyonu. Thank you. Thank you. Sabaya Ifeanyi, representing the President General Mbogodo Autonomous Community, has the 200,000 support ya na-eme tata maka ọdịmma Agbani nzakunye mota ihe kpụrụ n'ada. Bịa Ugomba ọrụ ndị PCA ọ na-aga aga.
Ikolobi. Thank you. Obere mwana ebe agụ mbọ. Obere mwana eti mmọnwụ na ugwu. Okewe egwu. Ọ bụ ero n'ọgbọ. Okewe egwu nọ n'ọgbọ. Obere mwana ebe agụ mbọ. Anya bụ mmọnwụ niile a. Ma mmọnwụ nwamba. Ma mmọnwụ ka anyị na-ama akpọta ebe a na anyị saa ịkpọba.
abịa ndị ilu Igbo na-ada. Ọkwa na-aga. Ndị lamkpiri ma kwuru na-aga. Mara ihe egwu ka a na-eme. Ekele dịrị Chineke. Kedu ihe na-eme ike na ihe na-eme ndị be anyị ihe. Ọnọdụ mmemme ka anyị na-eme taata. Mmemme mkpekpe ezumezu. Ndị oge ezumezu ka anyị na-agba. Ọ dị ihe bụ ube.
ekene. Anyị ekenekwa unu. Ekene ọma ekene ọma ndị ọma ndị ọma. Biko eze nwanyị kwena ya afa gị. Afa m bụ nwunye agwa agba ebere anatọ. Ọ ya bụ afa. Biko ị ga-agwa ihe bịara ebe anyị mee nke taa? Ihe a bịara ebe anyị mee taa bụ na nwanne anyị nwoke n'obodo oyibo Amakpu sịrị anyị jee gbaa Krismas wee obi awụrụ chịkọta onwe anyị nọrụ dịka nwanne na nwanne, nọrụ dịka ewe na buusu na mọnki, anyị chịkọ onwe anyị otu ahụ, onye dabite onye nwanne ya. Onye ka anyị bịarụ taa oriri Krismas ka anyị nọ na-eri n'ụbọchị taa, wee na-eri na-awụ. Anyị dị mmanya, anyị tasras, anyị even wine, ihe niile zuru anyị n'ụbọchị taa. Aparaiz anyị bụ ya na-ana. O ji n'aka nwanne anyị nwoke pawa mmanị nwa na-echeta nne, echeta nna, echeta ana oshi wee bịa na-emesi mmiri, na-etinye ọkụ, na-eme ka obodo dị mma. Ka o si n'aka a na-akpọ akụ nna ya mota, ọ n'aka ka o si wee mee. Ọ na-asị Chukwu kere elu ka ala, Chukwu na-akwụ ụgwọ. O siri anyị kwa aka soro ibe anyị iri n'elu. O siri anyị kwa aka, o siri anyị kwa aka soro ibe anyị mewe gara. O siri anyị kwa aka, akụ nna moto nwanne ka o siri kwa aka, moto nwanne anyị o siri anyị kwa aka. Ụtarị o ji apịa ndị iro bụ ezigbo omume. Ọ ka nọ na ọ zara akụ nna ya moto wee zakwasị ụtarị eji apịa ndị iro. Ezigbo omume, aka mmanụ, ịhụnanya, wee na-achị Chukwu merụ ka o nwee obi wee na-eri ya. Ka Chukwu okike gozie ya n'aha Chukwu okike abịa ise.